Igbo dị mma egochagokwa ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, eze mmụọ Cubana Chief Priest ejeela n'ọha nta akụkọ Instagram ya wee gosi ọha na eze ọmarịcha ụlọ nke ọ na-arụ na Asaba ma kwukwazie na ya na-arụ ụtụtụ ma n'abalị dịka odogwu nwoke Igbo chara acha. Nke itoolu, ihe mberede nke okporo ụzọ bụ nke mere n'oke ọhịa Ihiala Owerri Expressway egbuola onye ọkwọ ụgbọala Nissan Bus bụ onye nke sitere na oke ọsọ na-agba gasukanye ụgbọala ya na trela nke na-abịa abịa. Nke asatọ, ndị otu bandit aghọọla ndị ọchịchị ga-enyere ha aka ị na-achịkọba ọtụtụ obodo bụ nke ha kparala ala na obodo Sabon Birni Local Government nke dị na mba Sokoto. Onye achọghị ka akpa aha ya gwara ndị ọha nta akụkọ ihe dị otu a na ndị ajọ otu ahụ a na-akpọ bandit akparala ọtụtụ obodo nke dị na Sabon Birni nke dị na Local Government Sokoto steeti. Nke asaa, ndị otu egwuregwu Super Eagles awọọla ụkwụ na mba Morocco maka asọmpi egwuregwu bọọlụ nke dịrị ha na mba Liberia maka iko mba ụwa nke na-abịa abịa n'afọ 2022. Nke isii, Dare bụ otu onye ọrụ National Union of Road Transport Workers ewerela ala zere mmiri mgbe ha na ndị agboro nọ na Marina Lagos steeti nwere nsogbu. Ha nwechara nsogbu a ma ụfọdụ ndị agboro a ga-agaga chebiri ya n'ụzọ ma ruo mgbe ọ rụchara ọrụ na-ana. Ọ bụ nke a kpatara ha ji wasịa n'ime ọhịa ebe ha nọ wee chebiri ya ma were mma magbuo ya bụ Dare. Nke ise, mmadụ 70 anwụọla n'ime ọha ugwu nke dị n'Ebonyi steeti nke sitere na ọgụ ndị ịza nakwazi ndị amụda na-anọ na ya bụ mgbe ozi ji na-erute anyị aka ekwubeghị ihe ọ bụ ya kpatara ya bụ ọgụ kama na nwere ka anyị mata na mmadụ 70 anwụnyụọla anya dịka ya bụ okwu na-apụtara ndị ịza nakwa ndị amụda n'ime Ebonyi steeti. Nke anọ, ọtụtụ ndị otu Chelsea eburu n'okpe ekene ka abụnye onye gbaburu ya bụ Chelsea Football Club mbụ bụ onye nke akpọrọ Kurt Zouma maka nnukwu mbọ ọ gbara ịhụ na klọb ọhụrụ ya bụ ya ọhụrụ bụ West Ham jiri ọgbọ atọ asatara naanị abụọ were merie Liverpool. Nke atọ, maka ndọrọndọrọ ọchịchị gọvanọship nke Anambra steeti ọtụtụ ndị enyi nakwazi ndị ezinụlọ ezukọgo n'Isiofia nke Charles Soludo bụ onye nnọchi anya ndị apụga na ya bụ ndọrọndọrọ ọchịchị Anambra steeti were ga kene Chineke maka mmeri nke o nwetara na lokal gọọmenti 70. Nke abụọ, maka ụlọ elu ahụ dara ada n'Ikoyi dịka ozi lutere anyị aka mgbe anyị jere were anya anyị na-abụ hụrụ ihe mere na anya bụ ebe ụlọ elu dara n'Ikoyi. Ozu ruru mmadụ 43 abụrụgo ihe nwụnyụrụ anya sitere na anya bụ ụlọ elu dara ada n'Ikoyi. Nke mbụ, Reverend Joseph Hayab bụ onye isi Christian Association of Nigeria bụ nke akpọrọ CAN n'aha ịchafụ agwago ọha na eze ma gwakwazie ndị gọọmenti na ndị bandit agbagbuola mmadụ abụọ n'ime mmadụ 66 bụ nke ha tọrọ na Emmanuel Baptist Church Chikun Local Government Kaduna ma o jikwazi ohere a were na-ayọkwazi gọọmenti ma na-ayọ ndị ọrụ nchekwa dị n'aka ka ha biko dododo gbatara ndị nke fọdụrụnụ bụ ndị nke ka dị ndụ ọsọ enyemaka tupu ndị bandit akpa agwa ọjọọ ọzọ n'ime isi ndị nke dị ndụ. Igbo ndị ọma na-ege anyị ntị, ọkwa ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo chetakwa na ojije nyụchie nsi ụzọ nataba ya na ọgụ ijiji ọ ka bụlisi iche oku ka ị na-anụ onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka emesịanụ.